Viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja ugochitubelu na temple. Anyị na-agbafa family because all mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala na Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Issue why the better table. Not every spirit accepts blood sacrifice. Here na choka igota ofuma dịka onye ọdịnala. Ka ọ ghara ịda adị ka asị na ụmụnne anyị ndị ada achụ aja ihe mmee na ha na-egwuri egwu. No. Gịnwa bụ onye ọdịnala. Ị kwesịrị ịghọta malụ na aja ihe mmee ị na-achụ ọ na-agazikwa aga. Maka na o nwere ndị bụ na ha atụgburu onugo aja ihe mmee. Ha jụzụ aja ihe mmee or nothing happens. Ọnya ka o ji dị mkpa na ị ga-ama mmụọ na-anaghị oke. Mara na mmụọ na-achụ aja ihe mmee na mmụọ adị achụ aja ihe mmee. Ọ dị very important. Ọ bụrụ na ị marịa ọnya agbata na ugochitubelu na temple, anyị nwere white altar, anyị nwere blood altar. Ị ghọtara ya? Ọ bụrụ na ị ghọta ya etu a, ọ ga-enyere gị aka. Ọtụtụ ndị mmadụ nwere ike ịda asị na ha ghọtara na m dị iche. Yes, adị m iche because na m abụrụ that typical village dibia gị. Yes, adị m iche because na m abụrụ that typical village dibia ị na-eso. I'm a priest. Yes, on a high priest or him. Mana achọ ka akọwalụ ka ị nweta deep knowledge of how things work in creation. Note na ọ bụrụ mmụọ niile ka a na-achụrụ aja ihe mmee. When you are growing spiritually, you encounter different level of higher entities. But before we dive into today's lecture, important announcement. I'm not able child of the temple, echefuna na aja festival anyị, annual festival anyị na-abịa na 15th of September. Atụrụ anya n'aka gị as a child of the temple na ị ga-participate na ya. Echat jem na WhatsApp agwa gị ihe atụrụ anya n'aka gị, whether ma ya abịa ma ọ bụ na ịma abịa. Ke ọzọzi ọ bụ niile so anyị na monthly ritual anyị. Ihe kwesịrị ịma anyị malitere ịchụ aja anyị n'igwe a ihe karịgoro 4 years now. We have massive testimonies, but we don't share them on social media maka ọ bụrụ ihe anyị ji maka abịa. Mana Chukwu na-emere onwe ya ha. Esi ụtụtụ ejegoro m na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị so ya all over the globe. Friends of the temple, children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and consecrated group. Otu a ka anyị si eme the last day of the month. Yeah, so ndị so ya na ya ga-enweta nchịkọta ya bụ aja na their WhatsApp numbers only. Yeah, ma ọ bụrụ na ị chọrọ iso ya na ihe ị ga-eme ewe chat m na WhatsApp. Forward ya 3 prayer requests anyị ga-edebe n'altar. Then make token donation iji kwado ya bụ aja. Na bụ ọnwa ahụ ji nwe na nkụzi a ma ọ bụ na ị chọrọ iso ya na anyị chat m na WhatsApp. Ị na-anya na screen gị ga-afụ nọmba m 08057837672. Let's proceed. Gịnị ka m na-ekwu maka ya? Ọ ihe kwesịrị na ị ga-ama what works for you. Ọ bụrụ iwu na-etu esi wee lụrụ onye ọrụ mmụọ nke ka a ga-esoro ọrụ mmụọ nke gị. Ị kwesịrị ịchọpụta ihe chi gị na-asọ. O nwere ndị chifa na-asọ ihe mmee. Ndị na-etu a nwere ike ime saraka. Ha nwere ike ime other forms of sacrifices. Ọ bụrụ na ị marụ na world over, enwere many temples world over, mana ha dara achụ aja ihe mmee. Aja ihe mmee nwere uru ọ na-aba. Non-blood sacrifice nwekwara uru ọ na-aba. Mana ọ bụ ya spiritual director ga-aga edizi gị malụ nke kwesịrị gị, nke a na-ana gị. Onye bata na temple anyị nwere foundation to help the needy, na-afụ maka ndị less privileged. Yes, enwere ndị foundation anyị na-akwụrụ ụgwọ akwụkwọ, nwee ndị a na-enye some arms, nwee ndị a na-eke rice n'oge dị iche iche. Enwere reason eji eme maka na enwere some percentage na-aga na those charity, which is very important. Ya bụ ị ga-achọpụtarịrị
blood sacrifice dị very good na-alụ ọrụ n'oge ya, maka o nwere oge ọ ga-eluo ụfọdụ mmụọ bụ na ife ha na-abụ ihe dị ndụ, ihe nwere ọbara, blood is thicker than water, ọfa ya. Then nwee nke bụ na ife ha na-achọ ọ bụ ihe saraka, just weta ihe ọnụ na-eri wee nyefa. Nwee nke bụ na just fruits and so on and so forth. No onye na-achụrụ gị aja ga-agba nke niile at that particular time. Ada onye akpatalụ na anyị na-enwe aja iri n'igwe, enwere ike ịchụnyaba aja ya ozuo saraka tụọ nyaba aja n'afọ mmadụ niile. O dipendere ihe mmụọ na-ana at that particular time. So gị nwa na onwe gị na-achụ aja ihe mme all the time. Ịda na-ebeletụrụ onye na-achụ aja ndị ọzọ, ịda na-ebeletụ onye na-achụ aja ndị ọzọ, maka na ihe mmụọ na-anaghị abụrụ nke ọ na-anụ nda. And nọ mgbe ị nyere mmụọ ihe ọ na-ana ifu favor sienu. Ya bụ gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-akọwa na ya bụ gị nwa na onwe gị na-achụ ya bụ aja ga-amarịrị nke mmụọ na-ana gị, nke ọ na-abụ imesi ife ife. And ọ bụrụ iwu na ọ ga-abụ a particular thing. Ihe ndị a ka ị ga-enwe. And nke ọzọ, o nwere ndị bụ na ihe chi gị n'idiri bụ meditation, spiritual exercise, quiet time, quiet moment, quiet hour, supplication. Ọ ihe a ka chi gị n'idiri ka e wee kwụnye gị n'ọkụ. So ihe ndị a niile ihe kpatara nji sị gị na ekwesịrị inwerịrị an altar that speaks for you, so that ka ị wee ike ịbụ a partaker in all dimensions. Na temple anyị aja niile anyị na-achụ Ogbuefi ihe, and anyị nwere ike ịchụ aja n'isi whether ma ịma ma ọ bụ na ịmarọ. It has a way of benefiting from all the spiritual works. Yes, onye batara o ji wee nwee kpata na-enwerịrị onye isi nchụ aja gị. Ọ ga-enwerịrị altar which you belong. Ọ ga-enwerịrị altar you belong on ya. Now watch your back, very important. Onya ka ihe ejima dị mkpa na ị ga-enwe spiritual director, somebody you can always send a message to will respond to you. Somebody that will always tell what you are passing through ogegenti. Somebody that you can share your dream with ogegenti. Okay, with somebody that looks after your back. Very important. Onya bụ inwe spiritual director. Ọ bụrụ na onye na-esobu sọ mgbe ị nwere nsogbu na ị nwere ike dọkịta chaatị ya respond 24 hours 48 hours o respond to message gị, ihe ọ pụtara bụ na enwere gap. A ga-enwerịrị onye bụ ya spiritual director ga pay attention to your needs. Yes, ọ bụrụ na ị nwere ya, chọba onye ọbụla obi nabatara yọọ chi gị na mmụọ nsọ gị, ha direct gị to onye ga-abụ ya spiritual director. Very important. Ya bụ ọ bụrụ ga na-ajụ ese malụ kedu ihe mmụọ na-ana gị, kedu aja ị kwesịrị ịda achụ routinely, kedu ekpere ma ọ wụ ọfọ na ọrụ ndị ọzọ ekwesịrị ịda alụ regularly. For the fact na ịbụ onye belong to that altar, whether ma ị ya ma ọ bụ na ị nara, ị kwesịrị iwe partaker to that aja niile na ihe ọma niile a na-eme that flows from that altar. Onye akpatara na ọ bụrụgodo na you belong to any altar, be it Catholic and whatever, you benefit as a member. Maka ya eji wee sị gị na aja masị a na-achụ maka mmadụ niile bụ ndị kwenyere n'ofu okpukpe. Na nkwụsị ebe ọ bụrụ na ị nwere ajụjụ ị nwere na ihe nkọwara gbasara not every spirit accept blood sacrifice, chat me on WhatsApp 0805-7837-672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị ezi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessings of Chukwu pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie.